Ugonabu. Hello folks, Onowu Ugonabu is with you again. Now it's sound time. Ugonabu. Munu makego Mbute nu eto yimu nwoke si jebezie South Africa ojebute ego maka oche na eluzie South Africa oweluzie katabulu ego nu mana mgbe otuzi na South Africa nwetezi onwe na mkpọlọnụ Wenepe Wabukwala ni amanya na lobodo anyị o mana agbanyeghị ihe mere oyim ụfọdụ ndị mmadụ si na fa chọrọ ego Mbute na ọ bụrụ ọnwụ bụrụ ndụ na fa ga-ebutelili ego n'ụwa mgbagezienị m ntị n'ọnụnụ isi ni chọrọ ego Mbute nụ isi ni chọrọ ego Mbute ego Mbute dị ụsọ nụ anyị chọrọ ego Mbute anyị chọrọ ego Mbute nụ ihe ego Mbute dị mma ebute egolibe nụ ebute egolibe nụ ebute ego n'ụwa jene nwanle enwele ezi oyi m ezigbo oyi m nwoke m na dị na mma mụ na na-abọ na-ekene mụ na na-abọ na-ekene nụ olu mgbe niile mụ na na-abọ n'ọlụ n'ụwa na-agbazi nkata nụ ọ na-asị na ya chọrọ ego Mbute nụ ọ sị na ya chọrọ ibute ego ya bute ego n'ụwa ka ya gbaji ibu dị mma ya bute ego n'ụwa ka ya lụọ n'ụlọ dị mma ya bute ego n'ụwa ka ya je na-eme ngala mụnye na-abọ n'ọlụ nụọ mgbambọ na-akọlọ oyim a malụ na ezigbo oyi m jelu South oluzie na South n'ụwa na abụbụ wee kalịa oyi m nwoke wee si mba mụ rapụ okwu Ugonabu n'okwu apụrụ nni o chọlụ kọnekshọn n'enu kọnekshọn ọ ga-eji wee gwa ọgwụ ọ chọlụ ka ya gwa ọgwụ ego ojezienụ n'ụwa fa agba anya nzama ojezienụ n'ụwa fa agba anya nzama iwe wewenye o mesịrị jebezie n'ego ebe ọ na-achọ kọnekshọn ọ sị na ya ga-ebu kokin na ya ga-ebu kokin ọbanye obodo asị anya jebe o mesịrị nweta kọnekshọn ndị na-azụ ọfịa kokin ha wee kpọọ onye oyi m isi na ị ga-emenwu ife dị na kokin ọ sị na ya ga-ebunwu olu mbọsị ọ ga-eji afịa ewenu kpọzie na oyi m mbọsị oyi m owelu ulodu enye afịa badulie wepụga weluzie na Murtala Mohammed airport na Naija wee tinye na plane ezi oyi m wee fenye
ego mbute dị mma o wee tie ya bụ na afịa nwa dị etu a ya nọlụ na Naija na-ata afụfụ o wee sifa lodu enye afịa ya sizie n'obodo o jeluo wee jebe obodo ọzọ wee naba obodo ọzọ ewee lodu enye afịa o wee bulu afịa wee pụga wee luzienu na airport ọ bụrụ na enwere udile ejoghị m nọ na-eche ọ nọ na-eche ka bọọdụ ọfa ive ma mebie n'afọ ive ma gbanyelibia n'afọ ejoghị m ọgbanyeliba n'ụwa na-eti mkpu mgbe a na-ekwu etekanụ kokini gbawa anya n'afọ kokini gbawa anya n'afọ ọbụla ọnwụ amara obodo si onye fụlụ onye zili ya bịa etu aka ndị polisi si buzielu ozu oyimụnụ ụbanye na mmiri wee weli ezu gị ọbụla etu oyim si jebenụ ọkwa na ọ chọrọ ego mbute isi na ịchọrọ ego mbute ihe ọzọ ego mbute dị mma onye bute n'ogolibenu onye bute bụ ya ọtọ n'ụwa ihe ọzọ ego mbute dị mma anyị chọrọ ego mbute isi na ịchọrọ ego mbute dị na mma ọ na-alụ mekanik ọ maala ọlụ ọfụma mụnụ ya na-abọ dị na mma mana enwere ofu onye na-abịa obute moto na mekanik oyima ọlụsi anya ọdasi anya ego n'ụwa oyimu na-egoli emesilivana abọ wee malụwo emesilivana abọ wee malụ ya bụ nwoke besịa wee dula oyima wee introduce onye na bizinesi ọ na-eme ya bụ ọmabuluwo ọ bụrụ ndị kidnapa ọ bụrụ ndị kidnappers ezi oyim wee sonye amabute mmadụ n'ụzọ eweli fonu kpọba ego a na-akpọ milion a na-akpọ bilion ya ka oyim a na-alụzi o ji ewe lụọ ụlọ o ji nụọ nwaanyị dị mma o ji ewe mụta nwa o ji n'anya ezigbo moto anya ukwu erika anya ukwu ọjọka kama ọ ga-ekwu iti ọlụ ewelue n'ofu mbọsị o jela ọlụfa wee kụọ aka wee kpala eze ka udene o wee kwuo mmụọ chili ọzọ ma wee dulu oyima wee jebe bie wee luenu na biye nwunye nọ n'ụlọ nwa mụrụ amụ nọ n'ụlọ nne m ụlọ oyima nọ n'ụlọ ma wee siba gbapụta n'ilo pancha wee pụtasị ya n'ilo
katapila wee bee wee duo nọ n'iru onye na-azụ onye na-aka nri ụnọ wee rolu ụda katapila gbale ụnọ ma enwere ive wetara n'ime ya ewee dula oyi m pụga ihe ọkọ ọbụlụ ka o si na maka na ọ chọrọ ego mbute ihe ọkọ ọ chọrọ ego mbute anyị chọrọ ego mbute anyị chọrọ ego mbute anyị chọrọ ego mbute ihe ọkọ anyị chọrọ ego mbute ụwa chọrọ ego mbute anyị chọrọ ego mbute ebute ego n'elu ụwa anya na-egoli ebute ego n'ụwa anya na-egoli anyị chọrọ ego mbute enwere onye ọzọ ezigbo oyi m mụ na ya na-abọgụlụ akwụkwọ na Nnamdi Azikiwe n'Ọka ebe anyị jere akwụkwọ agụsị akwụkwọ n'ụwa ọ na-achọ ọlụ fiele ya arụ o mesịrị naba Bayelsa ọkwa n'ebe a na-ala mmanya o mesịrị kwudo ofu ndị okwudo ofu otuo okwudo ofu ndị fa niile wee kene fa niile wee malụ fa wee mee nye introduce n'ọlụ fa na alụọ ọ bụrụ ndị na-egwu bọnkiri ọ bụrụ ndị na-egwu bọnkiri fa ncha na-alụ ọlụ a na-alụ na-eweta ego mali na Naijiria nwere refinery mana bọsi na-egwu mmanụ n'ọfịa ebute mmanụ n'ụwa refine anya ebusia mmanụ n'ime ọfịa fa refine mmanụ a refine anya ele elesi anya feke ego bizinesi afọ amaka nyakaba na-eme eweluzi ofu mbọsi fabulu nnekwu afịa fabutele crude oil wee lenye include nnekwu ego wee kalịa facha wee bido sebe okwu facha wee bido baba mba fanụbọgụ n'ọfịa ofu onye wee tie akamile egbe ka ọ gbagbuo onye nke ọzọ ọgba nyaba egbe m isie target itie na pipeline nke bụ ọkụ wee bunwuru gbafa nche niile na-emikpa ọfa ka azụ maka na achọrọ ego mbute ọkwa na ọchọrọ ego mbute ihe ọkụ ego mbute dị ụzọ isi na ịchọrọ ego mbute anyị chọrọ ego mbute ụwa chọrọ ego mbute isi na ịchọrọ ego ọma bute ebute ego n'ụwa anya na-egoli ebute ego n'ụwa anya na-egoli ọsọ gị baba champagne ọsọ gị baba prozen ọsọ gị hụba henisi ego mbute dị anyị chọrọ ego mbute n'enunu nwanyị na-achọ nwa achọ ọ chọlụ nwa mgbari nọ Chineke wee mesịa zanye ekpele nwanyị wee ju n'okwu ebe o jele ịmụ nwa o mesịrị wee mụọ nwa ya n'udo nọọsụ na-alụ n'ụlọ ọgwụ wee kulu nwa wee gwa nwanyị na nwa ya nwụgo nwanyị wee bee nwanyị wee tie aga m afụ ozu nwa m
wee tụba nọọsụ ajụjụ nọọsụ kedu ibe meli nwa nọọsụ wee saba asịsa ya dulu nwa wele maka gịnị na ọ chọrọ ego mbute isiri chọrọ ego mbute isiri chọrọ ego mbute ihe ọzọ ego mbute dị mma ego mbute dị nsọ anyị chọrọ ego mbute ụwa chọrọ ego mbute anyị chọrọ ego mbute ihe ọzọ ego mbute dị mma ụwa chọrọ ego mbute agba mara na-ekwu okwu a na-ekwu na nkịtị ya nye ego mbute dị mmanụ ọkwọli ebute egolibe onye ebute bụ oweli isi ebulunu ije nyenụ m nkwa aba ezigbo oyi mụ ahụ ịchọrọ ego mbute nwoke achọrọ m ego mbute mana ọ bụrụ kidnapping ezi oyi m aka ma dịrị ya ya anya achọrọ m ego mbute mana ọ bụrụ nke bọnkiri aka ma dịrị ya nwoke m achọrọ m ego mbute mana ọ bụrụ kokini na aka ma dịrị ya nwoke m achọrọ m ego mbute mana ọ bụrụ ile mmadụ na aka ma dịrị ya ọ ga na achọrọ m ego mmabute mana ọ bụrụ ịgbagbu mmadụ aka ma dịrị ya isi na ịchọrọ ego mbute anyị chọrọ ego mbute obodo chọrọ ego mbute anyị chọrọ ego mbute ihe ọzọ ego mbute dị mma anyị chọrọ ego mbute isi na ịchọrọ ego mmapute anyị chọrọ ego mbute ụwa chọrọ ego mbute ego mbute aka ma dịrị ya Ugonabu n'aka ma dịrị ya Ugonabu n'aka ma dịrị ya ezi oyi aka ma dịrị ya ego mbute dị mmanụ mana onye bute ogolibe onye butezi owelisi ebulu n'ụlọ ọkwọ na Emiton studio kunu na n'ọnụ anyị injinia emerie ga n'iru na ọ gabalị ụna maka na ụtọ ka mma na ndụ onye nwụla nwa maazị ife na-akọ nụ n'ụlọ magolu na-egbochie nwoke aja ilulo niile lolu n'ụwa bụgonụ mana ọnụ dị ndụ ga na-eli ifenụ imazeli biga mezili mmadụ ma ọnwụanụ mekeneli enye na ndụ ọ na nwezi ekene kokene o melumia na ndụ otogwu iyo alili egbu emu imazeli biga mezili ni mmadụ
monwo meli enye na ndo na mweze kene kokene o mweze kene kan kene nu iyo alele bwemo na mweze kene kokene o utoka mana ndu odogwu ifo mabu na ndu odogwu ego bu na ndu odogwu enyemaka na-enyelu mmadụ bụ na ndu ifo ma na-emelu mmadụ bụ na ndu melu mie na ndu odogwu iyo alile egbu egbu Imakwalo na Adighi nwelu mmadụ iyo nwanyị bebe o nwanyị wee si m Onowu bịa keneli Ugonabu adịla ekwenu o wee si m na Adighi na-agba ọkada na nwanne nwoke na kwozu na nne mụlụrụ abụọ na nwanne ya bụ nke tọlụdie ya bụ nke na-akwozu ndị mmadụ ji wee bịaba na Adighi na-agba ọkada
emesia ewe banụ ọkada dinye n'ahịa nwanne nwoke nyanyere ya aka n'ihe n'ebe nwanne m nyere m aka jekeneli m aka n'elu ụwa ka m nwere iwe zụọ ndụ m n'ezie na nwanne nye na-ekwenye nkwa ọsị ya echi ọsị ya nwanne echi emegidezienu n'elu ụwa nwoke mmadụ uwe mgbuo emegidezienu n'elu ụwa nwoke mmadụ uwe na ibugozi na nwanne ya na-ebe aye alili egwe mmụọ nwanne ya nwoke wee penti m ụlọ nwanne ya nwoke wee penti m ụlọ ịmakwali nwanne ya nwoke wee sụban maka gịnị maka na ikwu na ibe na-aga abịa ọ bụ maka gịnị maka na ndị enyi na fa ga-abịa efi egbulu ugbulu 20 akpara isi n'olulu 50 mmanwụ na ọkalịla akali mmanya egolego datide n'ọdịnegwu ndị egwu na anyị lụrụ ito mana kedu ife a na-ekwu eke n'anya ego niile eji wee kwaba ozu ewele ọkala nye nwanne ihe na nwanne ihe ka dịrị alili egbu emu alili egbu emu iyo alili egbu emu imalibi ga-emezili mmadụ ma ọnwụọ melie nye na ndụ na onwezi ekene kokene imazilibi ga-emezili mmadụ ma ọ na ekenele nye na ndụ onwezi ekene kokene ịkpasizia idobezie na kofu mbosi mmadana idobezie na kunenu wofu mbosi mmadana iyo alile wefu ezie na onye amazi etisi wetazi afụfụ na anya ga-abịazi bụla akụ iwe eluigwenu makwalu na ndị Igbo na-ekwu okwu na-asị o nwere ike onye li mmadụ nke ọ ga-elinye akụkwanye ajaja na ga-ejizi ndị na anụ omelo ga-ebugolo ọgọbanye ọbịanụ anya sị ka anyị repụzie ime ọgọchachanụ n'ezie na anya bụ ife jọrọ njọ imalibi ga-emeli mmadụ ma ọnwụọ melie nye na ndụ onwezi ekene ka okene imezelibi ga-emezili mmadụ ma ọnwụọ ekenele nye na ndụ ọ na-enwezi ekene ka okene ekenele mụ na ndụ odogwu ekenele m ya na ndụ odogwu ihe alili egbu egbu imezelibi ga-emezili mmadụ ma ọnwụọ melie nye na ndụ onwezi ekene ka okene
odogwu ịmadolu nke bụ na ndụ odogwu ihe ekwe m akwa nwagbenye na benu akwa nwagbenye na kpọ ihe ekwe m onye na-eli ekene nwanne ya onye na-eli ekene nwanne yi ekene nwanne yi nye nwanne yi ka o lie onye ji bụ onye nwanne yi ekene nwanne yi okwu ka o lie malite ụmụnna nwezuo akụ ụmụnna nwezuo akụ n'elu ụwa n'ilo na si ana ụmụnna nwezuo akụ n'elu ụwa n'ilo na si ana Check 1, 2. Ibe anyị nọ kedu isi ife mmadụ ga-eme n'elu ụwa anyị nọ n'ime nụ o wee gbanarị ndị nna dị maka na onwe ozi ife mmadụ mene n'ụwa na-adị mma n'anya ndị nna dị ime n'enu ọ bụ njọ ime na ọ bụ njọ ma mmadụ amara bụkwa ibe anya na chi ekwuru mebe ife ọzọ maka na ka ife niile na-asịrị n'ụwa osisi onye anọzi wele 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 ndị ochongano unu ọ ga-ekwekwa ka mbilinu unu ọ ga-ekwekwa ka mbilinu ife mmemme na ọbụlụ njọ mmena enu na ọbụ njọ nụ mmena nni na ọbụ njọ nkwokwu na ọbụ njọ nụ ngazi ije na ọbụ njọ unu ọ ga-ekwekwa ka mbilinu unu ọ ga-ebuzi m na nkịtị nụ rapụnụ m ka mmelu ụwa m nụ ife na-eme na Chukwu nyere m ije
ijenu si n'akala kanu ijenu ụwa si n'akala ụwa inwe ego n'ịnọ n'okwunu inwere ego n'ịnọ n'okwu unu ọ ga-egbu mụ na nkịtị nụ ịma mma n'ịnọ n'okwunu ijoje njọ n'ịnọ n'okwu ifulie ịnọ n'okwu ifuru olie ịnọ n'okwu kedu iji ife mmadụ ga-emenụ ka e wee gbanarị nna di ibili ka mbilinu onye chọrọ ibe ya okwu ibili ka mbilinu mmadụ chọrọ ibe ya ọnwụnụ onye bulu echala anya bulunu onye agbọ n'ibe ya onye okoli onye achọ n'ibe ya ọnwụ mmadụ achọ n'ibe ya ọnwụ onye achọ n'ibe ya ọnwụ wele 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 Pekem, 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 pekem. Oyo. Onye ọbụla zelu nnadi, ndị nnadi ejọkanụ, ndị ejọ obi ebukanụ. Mmadụ tụla abịanụ mana abịa tụla agọzi abịa ndị nnadi a na-egoli na mmadụ jele obodo oyibo nụ ị ga-agbaba mbọ wee gbasịanụ nata wee gbalaka ndị nnadi a na-egoli ekene na nwanyị nụlụ ịnụ di mana di na ọnụrụ anụnụ ndị nnadi a na-amụli ya na mmadụ kpatabụlụ ego nụ ya bụ mgbe bulu gbogbo emesi aka wee kụchasị anya nụ ọ na-elibunu n'efele nkụwa emesi olibe naanị ndị nnadi a na-egoli atọ na nwata ndị nnadi amụlịa atọ na nwata ndị nnadi egolielu abụlụ tija onye ọzọ ga-abụ nwata akwụkwọ onye nwa bụ n'ụwa na-aganụ ma mmadụ bụrụzie treda onye ọzọ ga-abụba ya onye bụ n'elu ụwa na-aga ịma akazi mmadụ ogologo ka mbụmbụ onye bili benye bilinu mmadụ achọ n'ibe ya okwu onye bulu achala ka o bulunu onye agbọ n'ibe ya onye okoli onye bulu achala nya bulubenu mmadụ agbọ n'ibe ya onye okoli ọ ga ibili ka mbili ya onye achọ n'ibe ya okwu ibili ka mbilinu mmadụ achọ n'ibe ya okwu ibili ka mbilinu onye achọ n'ibe ya okwu onye achọ n'ibe ya okwu maka kedu ụlọ na anyị bụ nwanne kedu ụlọ na anyị na-aza nwanne
kedu ulu na anyị na-aza nwanne kedu ulu na anyị bụ nwanne kedu ulu na anyị bụ nwanne ibu ị ga-enye nwanne gị iwelie nye onye ọzọ nye onye mba tolie mana nwanne gị na-afụnụ ọ bụ ka ọ bụrụ na nwanne gị abụrụ ife ka njọ ga-ezi oyi iji n'ibe ị ga-enye nwanne gị ibe nwanne gị ma eme nye ka iwelu wee nye onye ọzọ mana nwanne gị na-afụnụ ọ bụ ka ọ bụ na nwanne gị abụrụ ife mali na ozu nwa si bụ isi ejeghị ka nwanne gị ana maka na nwanne ozu na-asa ozu arụ ọ bụ ịma na-ekesi oke n'ama anyị eburu jebe n'obi anyị kesi oke n'obi anyị eburu jee na mkpuke ya bụ na nwanne mmadụ amaka ya bụ na nwanne mmadụ bụ ifenu ọ gaga imenu nwanne onwe ife nwanne ya imeli ezi oyi m ka onye bụ nwanne yi ka onye ka unu na-abodozie maka na asị na mmefu adịghị onye ji ga-emeji bienu oyi ka imenu nwanne kedu izulu na anyị bụ nwanne kedu izulu na anyị bụ nwanne gbazie m ulu na anyị bụ nwanne kedu izulu na anyị bụ nwanne ụgbọgụrụ nya na-amị anya ugwu mmanụ ụgbọgụrụ nya zola anya ugwu kedu izulu na anyị bụ nwanne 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 Begedem begem begedem begem begedem begem begedem begem selem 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 sound check 1 na Emiton Studios kunu na nono anyo Yana Salem Studios Ugonabu nwayọkwu asị na onwere nke onyeli mmadụ n'elu ụwa anyị nọ n'ime ya ekpele anyị na-ekpeli Chukwu bụ ka nke ọ ga-elighalị ya akwụkwọ nsọ wee kwuo blessed is the hand that giveth than the one that taketh. Ya bụ ọ bụrụ na ịfụlụ nke inyeli mmadụ n'elu ụwa nke ị ga-eli na ọma akọzi chachanụ haba
geli ni akonai oyi mu ki geli ni akonai oyi mu ki geli ni akonai onwe live onyeli mmadụ o iyoko kogeli n'ụwa konia onwe linko onyeli mmadụ kogeli n'ụwa konia onye fulu nkonyeli mmadụ n'ụwa iyoko kogeli n'ụwa konia ọfụla enyemaka wee nye mmadụ n'enu ngọgeli nye konia ngọgeli n'ụwa konia ngọgeli akonia ifogeli nye konia maka nesi molu we nata nwe nji we kwubenu onweli nke onyele mmadụ n'enu na nke ọ ga-eli akọnia onwele ezigbo oyi mụọ mụ na ya na-adị na mma nwele ezi oyi nwoke mana azụ nụ kọmpin bana bụ mekọla ego wee jee China jezie ga-azụla afịa nata elesi afịa bekee uluwo onye ọbụla ewelu nke na bana azụ afịa be nwere nsogbu be nwere ọgba yala ewepụta mbọsi donu bana bọwe fọfịa bana bọwe tụkọ ego wee jebe China n'ụwa na ujezi egote afịa mgbe baji wee bata Naija nụ ọbụlụ na nyaba afịa dịrị adịyo afịa wee bụlụ keki yo afịa wee bụlụ hot cake anachafịa mana chafịa bana bo wee bunata afịanụ wee lebe afịanụ ụwa na ugenu wee kalịa mgbe baji wee lesi afịanụ ego wee kalịa genu wee kalịa onye nke bụ ezi oyi mụa olue na mgbede abalị ojebe olili n'uwe ebe ọ ga-eli ego ogolu ụwa mgbọtụlụ nwụọ onye yali anya ọfụ na ndị ọzọ ejiri ọkpọzi onye na-ele mmanya si anya bulu mmanya ka onye ndị ụwa ka ṅụọ olukwa mbọsị ọzọ ọ bịakwa ịla mmanya n'enu ụwa ọfụ ndị mmadụ ogolo osi nyekwa ọyinya ọlaba mmanya osi nye mmadụ ka ọnwụọnụ ọdaba anụ osisi nye ndị mmadụ anụ ọlaba mmanya osikwa nye ndị mmadụ mmanya onye ọbụla na-egoliyo mana kọmpin man ya obulu ego n'ụwa obulu bubabie manya na-eliri elio maka o nwere mmụọ anya ukwu anọkọtazie n'ofu mbọsị ya bụ kọmpini manụ wechebe ife ọ ga-emenụ maka ọma na nnekwu ego dị mbọfụ
fa ọbụlụ ndị ha ya da assassin osi baba bụ elienye babụ elienye ya bụ ezi oyi mụọ ya bụ kọmpini manụ olu n'ofu mbọsi o ezigbo oyi mụ jesila afịa wee nata wee balụ enu n'ọbie jega wele ego ka o jee n'ụla mmanya moto ka ọ na-abanye n'ụwa nụ ndị nwa n'ụwa wee wele ọkada bịa ofu onye tinye aka n'ukwu wee mile egbe ka ọgba oyi mụ oge o mịpụtara egbe o nezi anya n'iru ya ọbụla ezigbo oyi nwoke ya bụ onye wee tie mkpu onye chọpịnsi nọ mbụ gị ka anyị bịala ikwu chọpịnsi tinye aka enu na-ayọfa biko biko ọ bụla ego na ya nwelụ fasinya na ọ bụrụ ego nụ na anyị chọlụ ndụ yi mana ife mmelụ onye osi wee kpọọ ọnya chọpịnsi ọjọ ọnya ma ọ maala onye ọ bụ chọpịnsi si mba chọpịnsi na ubebe o wee si nya na anya megbunye na o nwere ibe kpatalụ na anya meji gbanye egbe na ọ na-abụ ọbụ ili olili ogolo olili olie onye ndị mmadụ falie na ọ dịgo ugboro na-abụ ọ bịala ebe fa nọ si bunye fa mmanya ka fa ṅụa faṅụsịa mmanya kene nye kene n'ọnya meli n'ụwa na fa ma mgbu ya fa wee jụọ onye ọmala onye a na-akpọ Ifeanyị Chukwuo Ifeanyị Chukwuo chọpịnsi wee sifa no company man ya no company man fa wee si ya n'ọbụ Ifeanyị Chukwu n'ọnya nwazilifa n'ọnya nwazilifa fa wee jụọ ọnya kedu ife fa ga-emezi chọpịnsi wee sifa naba nke onye metala obulu ka onye metala obulu o nweli nke onyeli mmadụ n'enu ihe oko ka ọ ga-eli n'ụwa akọnịa ọbụlụ nke onyeli mmadụ ka ọ ga-eli n'ụwa akọnịa ọlụ dị mma nwere ụgwọ ọlụ dị mma ifeọma na ifeọma na-eso onye ji ife ga-apụju anya ego mbute dị nsọ onye bute ọdabalị ya nụ onye butere oweli isi ebuluwo chọpịnsi wee nabazie na bienu ọ bụlụ maka bọtụlụ ọbịa ogonyele ndị amaka egwu onyezọlia ndụ mana ọ bụzie na ọ dị elizi elinu ma ọ bụ na ofazi nke onyele mmadụ ọ bụlụ ka ezi oyi m ga-esi wee nabanụ ya bụ na enu ụwa dị ogbuo enu ụwa bụ osimiri onye mmasị gwuzie n'ọpụtanụ onye mmasị gwuzie n'ọtọnụ ọra na ezu na-enwe n'iwe na egwu m bụ n'inu n'inunu onye nwelu ntị ọlụlụ ije ọgọnye mmebe ọgọ ọ ga-amaka mma ọbụla ọgọ mmebeke n'ọgọ n'enu ihe oko
ka mma a ga-ejizi na onye mere mmasị ebe tibazi n'ụwa ka anyị kwụsị ọgụ ọ bụla ọkanye mmebe ọgụ o nwere ike onyeli mmadụ ihe oko ka ọ ga-eli n'ụwa kọnya ọ bụla ife onyeli mmadụ ka ọ ga-eli n'ụwa kọnya ọ bụrụ nke onyeli mmụọ ihe oko ka ọ ga-eli n'ụwa kọnya ka nke n'ezigbo oyi mmụọ chifu kenechukwu nweke uduọkụ mmiri na ndị Igbo n'ala n'ịnazụ nwa Ikenga na-ama ọbịa odogwu oji moto eme ọgọ mmanwụ uduọkụ mmiri na ndị Igbo ezigbo mmadụ ekene mi kedu maka chief Azubike nwekwu ọzọ Adighi niile bụ ogwe obele nwa na ayọ eze ọkụ na-enye ife odogwu transfọma obisi jide ebube awụlụ so n'odogwu nnekwu mmadụ onume ekene kedu maka okwu Chukwu ụgagụo akụbeze na ndị Igbo bụ odogwu resources manụ Obisco oil and gas akene na ezigbo oyi mụ Chief Doctor Sam Innocent Akụfuo eze ugo nwata ọchịla ọzọ na ndị Igbo President General ndị Igbo odogwu omeka ọ dị mma ka nke n'ezigbo oyi mụọ Ignatius Agụowo mụtụ na-abụ ego ezigbo mmadụ ugogbuzue n'ọcheke maka na ka m ọzọ mma na anya bụ ọzọ ga na lelenụ ezigbo mmadụ onume ekene ka nkenekwu ezi oyimụ a Obinna ihe gbuwo ọkpọle ya nki ezi nwa ndị ọba ji bilio ụbana bụ odogwu kedu maka Chief Aloysius ezi nwa nwe ike kwu ọnụ isiokwu n'ọzọ Akụchukwu nyere nwata Ebube Chukwu ụzọ bụ odogwu Ikenga na South odogwu oji unu ka eme ọgụ ezigbo mmadụ onume ekele kedu maka ezi nwanne m Chief Tochukwu ezi isi akụ ihe nwata egwu bụ odogwu nnukwu mmanwụ ndị agụlụ jiri bili o nwere ike onyeli mmadụ one n'ụwa nke ogeli akọnịa nke ogeli akọnịa nke ogeli akọnịa nke ogeli akọnịa Subscribe to Safety TV. Don't forget to like our videos and hit the bell icon to stay updated with the latest.